gaa chọọ ụmụ ọkịrịka, gaa na Zara chọọ ụmụ ọkịrịka ndị azụrụ ịsụrụ ya ga-ede nkekara. Ịbịaghị asịkwala na ị na Amerịka, gwa ha na ịnụ n'ọha ji egbe ma ọ n'ọha afịa. Gwa ha na ị n'ọha afịa, in fact na ị na-atụtụ nkwụ. Emekwela ka ị n'obodo oyibo ị ga-ahụ ụmụ nwoke agbalaga, gold diggers, bunch of gold diggers, gold diggers. Unu chọrọ onye unu ji agbagote tips, ndị ohi. Ekpere m ụkọchukwu nye m nke m, dịrị m ka onye ọzọ. Nwanne m nchere ịlụ nwaanyị mpụta alaike gị iwe ezigbo mmadụ, ma alụọ gị based on na alaikiri m ndụ gị, iwe ezigbo mmadụ, vibe gị dị mma, omume gị dị mma. Ọwụhụ location awụrụ ihe m ji alụ gị. No, that is no. Thank you for the gift, my brother. God bless you. Emeka, loke gị lụọ nwoke na nwoke awụ ezigbo mmadụ. Lee kemgbe ị nụ ya na-enwe onye bịara, ewuru ike na iwu one big man. Lee na ahụ ọnụ gị, ihe ahụ ọnụ ndị big man. Ewuru ike iwu one big man nwere ike ichenji entire family. Don't mind my mouth, Jare, awụ m onye egwuregwu. Don't mind. Dida ga-akụpụ m isi. Dida ụmụ nwoke ga-akụpụ m isi here one day.